na be ma akpọ m kpọkpọ ndu abụ onye na-akpọrọ ọta ka agụbe m awụla ọnwa na-eti eti n'igbo ukwu eze ọnwa na-eti eti n'igbo ukwu na-akpọ m ọnwụ kwụsị ngwere ọsọ bịaba biye nsi eje ma ejebe mgbe bata bụ ọnwa na-eti eti n'igbo ukwu ebi espera kụfụrụ nya mgbịrịmgba nkụfụrụ ma odegwu mgbịrịmgba onye a na-ekwu nwere ibe ọ na-eme mgbe abata kpọọ ya ọnwa na-eti eti n'igbo ukwu ọnwa eze ọnwa amara ibe ọwa na-akpọrọ ọta ka agụ ya were onye m n'aka ọkwa ọgbọrọ mmanwụ ọnwa na-eti eti mụọ kpọọ m ọta ka agụ mụ na ebe anya na mmọnwụ a m bịara merụ ndị nze na ọzọ na-abịa abịa n'igbo ukwu na mmọnwụ a m bịara bịa na bebe na-abịa abịa ebe niile mkpọ ya ebi espaya dị ọza m ọnwa na-eti eti n'igbo ukwu mkpọ ya eze ọnwa ọkwụọma na ọta ka agụ n'ugwu mmọnwụ arụnsị ọkwụọma na ọta ka agụ wu mmọnwụ ụwa niile ọkwụọma na ọta ka agụ wu mmọnwụ ndị gburu ichi mmọnwụ nze na ọzọ ọkwụọma na ọta ka agụ wu mmọnwụ ndị ichie ọta ka agụ na-awụ obinie ndị ichie ebinie ojecha mba gọcha ọhụgorocha na ndị ichie nata ọnata ndị ichie anakpukwa nia ka ọnwa na-eti eti n'ịnọ na-eme anya mmụọ mgbagwa ya eze ọnwa ọmara ibe ọwụ ọ na-akpọrọ ọta ka agụ ya were sọ mụ n'aka ọnwa na-eti eti were mụọ mụọ nia ka m nọ n'anya na-ene anya mkpọ na nka nia ka m nọ n'anya na-ene anya PG n'igbo ukwu nia ka m nọ n'anya na-ene igwe na ikenga na-amụba amụ ọnwa na-eti eti n'igbo ukwu ọnwa karịrị ọnwa na-eti eti mụkata mụkpọ m ọta ka agụ na ude m na-ede n'ụwa niile ọkpọgwa m ọta ka agụ ude m na-ede na mba niile mmọnwụ a m bịara n'igbo ukwu merụ ndị nze na ọzọ na-abịa arịọ n'ụwa niile gwọdịzikwu ofesi na-akpọ ya n'ike na ibi abụrụ karịrị ọnwa na-eti eti denu cheki nye m n'aka m narụ PG n'igbo ukwu dee cheki sọ m n'aka m narụ mkpọ na anana nka denu cheki sọ m n'aka ọbịọ nee n'anya igwe na ikenga dee cheki sọ m n'aka mmụọ mkpọ ya ebi ya eze speya nye na ebe anya na ọma na ọta ka agụ na-akwụdoro ibe dị mma ụta ka agụ na-akwudo na ibe dị mma ọ na-awụ njezi emebe mmọnwụ nụ ka ọ tọọ ụtọ eji emechi na mmanwụ ọkwa emebe mmọnwụ na ọtọ ụtọ ndị ọganya kwado mmọnwụ ọtọ ọgadube nọ na mmanwụ ọganya kwado mmọnwụ ndị gburu ichi kwado mmọnwụ ndị chiri ọzọ kwado mmọnwụ ya ya atọ karịcha ọnwa karịrị ọnwa nụ n'igbo ukwu ebi espera tude moto o ji adịrị hụ na mma ebe owu idere cheki sọ m n'aka degwuo nọmba eji ema amakwu ya ọta ka agụ n'isi degwuo laisensi ma ya ọta ka agụ n'isi ụnụ afụnana maka ọ na-awụ chiwo n'ụtụtụ na egbe na-ekwa akwa kwacha egbe na-ekwa akwa n'ụtụtụ kwa ya kwacha egbe na-ama na kpuwe ọgwabi ya kwacha chiwo n'ụtụtụ ọkpagharịba ọgbarịcha chi mgbede gbere ụkwa egbe na-ekwe akwa kwazuo ma na-akpụkwara onwe ịrụla abs para kụfuru ma odegwu mgbịrịmgba nkụfuru ma odegwu mgbịrịmgba onye a na-agwa hụ na-emesi iri ike mmanwụ n'anya nkụfukwa mgbịrịmgba abs para ọnwa na-eti eti n'igbo ukwu ọnwa karịrị ọnwa nụ n'igbo ukwu ọnwa karịrị ọnwa n'igbo ukwu be m na-anya si kenelu m St. Martin n'ụga onye a na-agwahụ na-emesi iri ike ka o ji adịrị ya na mma St. Martin n'ụga adagada agba ọkụ ma abịa na mbe hụ na ebelebe gburu ọgaranya amawuo onwe ya odegwu na ụga o ji adịrị hụ na mma St. Martin n'ụga o ji adịrị hụ na mma dee n'anya gị kenere ume ebube ụga o ji adịrị ya na mma dee n'anya St. Martin n'ụga dee n'anya kenere ume ekwu eme ndị Igbo n'ụga kenere ume ekwu eme o ji adịrị ya na mma kenere mighty hand n'ụga onye na-emesi ibe ike onye nọ na Lagos erisie gị ike onye na-awa ọvụ m n'ọgbọ 11,000 ma haba n'ihu
the mighty hand na ụga o ji adịrị ya na mma kenelu m odegwu ndị na-ahụ ụwa na ọgba otizibe gị ike lee n'anya ọ na-ahụ mgbabata na ụga na umecha mmọnwụ ebulu ego bomu n'isi ebube ụga o ji adịrị hụ na mma o ji adịrị hụ na mma lee n'anya ebube ụga o ji adịrị hụ na mma kenelu m igiriga na-ekwuru mmiri kenekwalụ m isi mmiri na-ekwuru mmiri onye a na-agwa hụ na-emesi ihe ike isi mmiri o ji adịrị hụ na mma isi mmiri na-ekwuru mmiri onye na-awụ na ọbụ ọta ka agụ ọfịọ onye na-awụ ọbụ ọta ka agụ omesiri ihe ike isi mmiri na-ekwuru mmiri o ji adịrị hụ na mma isi mmiri na-ene anya kenelu m PG na-ekwuru mmiri kenelu m onowu na-ekwuru mmiri kenelu m igiriga na-ekwuru mmiri isi mmiri oyimmiri ata nụ na-ekwuru mmiri ebelebe ji egbukwe isi mmiri na-ene anya kenekwolu m odegwu kenelu m agbata oyi na ichida nee n'anya gị kenelu m agbata oyi na ichida gwarụ nya na ha akara aka eruona nee n'anya agbata oyi na ichida agbata oyi aha akara aka anaghị eri ngwọrọ onye dị ime wee jebe n'oke agbata oyi o ji adịrị hụ na mma nee n'anya agbata oyi na-ene anya kenelu m karịa dị udo ọgụ kenelu m charịa eze udo ọgụ mmanwụ igwe na ichida o ji adịrị ya na mma kenelu nya gwa ya na ọghọta ka agụ mmanwụ na-eri n'ọgwọ mmanwụ na-emesi ibe ike o ji adịrị ya na mma agbata oyi na ichida atagata abụọ ọkwụrụ ọka ojila ọdụ eme ọgụ o ji adịrị hụ na mma kenelu m Barry White na ichida kenelu m odegwu kenekwuelu nya kenelu m Barry White na ichida gwa ya na oruo n'ụlọ omume onye agba n'ọsọ kenelu m odegwu nee n'anya si kenelu m onye igwe na-adazi enu o ji adịrị ya na mma onye igwe o ji adịrị hụ na mma ụta ga agụ na-akpọ hụ na mmanwụ nee n'anya si kenelu m ntu na-adazi enu ndị ji London wee mere ebe obibi ndị jiri ofesi wee mere ebe obibi nee n'anya o ji adịrị hụ na mma ọnwa na-eti eti n'Igbo ukwu ọnwa na-eti eti ọnwa karịrị ọnwa kofuru m ọnwa mgbịrịmgba nke ofuru m odegwu mgbịrịmgba onye a na-ekwu nwere ibe ọ na-eme ọnwa karịrị ọnwa n'Igbo ukwu be m ọnwa karịrị ọnwa lee n'anya si kenelu m igwe Amaọbịa na o ji adịrị hụ na mma igwe Amaọbịa na o ji adịrị hụ na mma kenelu m igwe Amaọbịa na-ene m anya ka m gwa ha okwu kenelu m igwe nganga ahụhụ eze kenelu m nganga ahụhụ eze na Nsụka o ji adịrị ya na mma o ji oyiri eme ọgọ na Port Harcourt nwa m o ji adịrị ya na mma nganga ahụhụ eze na-ene anya kenelu nkiri masta na agụrụzi Igbo be anyị mmanwụ kenelu m nkiri masta o ji adịrị ya na mma odegwu karịrị odegwu ọnwa na-eti eti n'Igbo ukwu ọnwa karịrị ọnwa na-eti eti na-ege m ntị ka m gwa ha okwu ABS Spela na-ene anya ọgaranya na-esi na chi agbaka m mbọ wu ego nni ọnwa na-eti eti ịma na agawu n'aka mma ka ejebe ọgaranya nwee ọkọta okwu ọgaranya eme ego ọfụtakwa mana ọgaranya n'aka mma ka ejebe ọgaranya amụ ya bụ ọgaranya ibe ego adaba ụtọ mana eje na ụmụ ya ọgawụ ya na ọtọ wuwe agawuje na ụba ọgaranya dị ikwuwe ọtọgarịa mana eje na ube ogbe enwe ya ọmaba ọbọ ya isi lee n'anya ka m gwa ha okwu ọnwa na-eti eti n'Igbo ukwu ọnwa karịrị ọnwa na-eti eti n'Igbo ukwu ABS Spela kofuru m odegwu mgbịrịmgba nke ofuru nya mgbịrịmgba nke ofuru nya onye a na-ekwu nwere ibe ọ na-eme ọnwa karịrị ọnwa n'Igbo ukwu onye golu cheki wee nye m n'aka onye deru cheki wee nye na mmanwụ n'aka o ji adịrị ha na mma ọnwa na-eti eti ọnwa karịrị ọnwa n'Igbo ukwu ọnwa ụwa niile ọnwa karịrị ọnwa eze ọnwa na-eti eti n'Igbo ukwu lee n'anya kenelu m Ogbuebi Akụ nne ya n'Igbo ukwu kenelu m Ije Nwata n'Igbo ukwu o ji adịrị ya na mma lee n'anya
ebi expelled ọnwa karịrị ọnwa na-anya ibe mụrụ akarịa ibe ọma ka ọ na-ahụ nri ya n'ọgbọ emesibe m ibe dị m mma ọkwa ibe ọma ka ọ na-ahụ nri ya ekwelu m n'ibe ọma na-anya si ike n'elu m ewefu dike na nka ewefu dike o ji adịrị hụ na mma ewefu dike adagada abụọ na nka ewefu dike na o ji adịrị hụ na mma oge ị na-emere ọta ka agụ agarịra oge ị na-emere ọta ka agụ akarịa oge ị na-emelụ ndị ogbenye niile na nke ọkarịa oge ị na-emelụ ndị ibe na-esiri ike na nke ọkarịa o ji moto eme ọgụ nwa m ewefu dike na nka ọgwọ nje sụrụ hụ na arụsị akaziene ịbụ n'anya akpọrọ m ewefu dike si amarụgwa na nkụ onye gbanụ n'ọkọchị udu mmiri ọnya ewefu dike o ji adịrị hụ na mma na-anya kenelu ma ome udo na-eti na nka kenelu ma odegwu ndị nwe ọta ka agụ ewefu dike o ji adịrị hụ na mma ewefu dike kenelu ma eze udo na nka nkofulu ewefu dike mgbịrịmgba nkofulu na odegwu mgbịrịmgba nkofulu ya mgbịrịmgba onye a na-agwa hụ na-emesi ibe ike ewefu dike na nka ọ na-awụ ibe niile kpara ego na-eri ego ve ọ na-awụ onye kpata ego n'ụlọ ọgbọ oribe ego na ụdị dị mma okwu onye kpata ego nwee obi eji eri ego n'ọgbọ agụ ya na mmanwụ ewefu dike owu onye na-awụ agwọ ya sararị otijie ya ọkara oke ndị isi ke ndị ngwọrọ kenu ndị ibe na-esiri ike ka ụmụ ogbenye niile ka igwe ma ọta ka agụ odegwu karịrị odegwu ewefu dike kenelu m eze udo na nka kenelu nye gwa ya na ọta ka agụ mmanwụ ewefu dike na-anya ọ na-ahụ imebe ibe dị mma n'ụlọ ọgbọ ụtụtụ ahụ arụ gị nzu ọ na-ahụ ncheta hụ ụzọ ụtụtụ ekpeghị na ekpere ọ na-ahụ ncheta hụ ụzọ ụtụtụ mmafuru nzu mgbaguo ibe anya na-eke nụ na-eri na mma mgbaguo ibe anya na oye nụ na-eri na mma gbanye ọnwa ike egbu na were ibe ọgụ ị na-emere ogbe ịgbadube o ji adịghị na mma ewefu dike kenelu m mmiri na nka kenelu nye onye ji iropu were mere ebe obibi kenelu m mmiri nsị gwakwa ya na aha akara ka eruwene kenelu nyesi anya dị ibe ọnwụ nye dị ibe ebe owu ọ na-ebere m akwa nwanne ihe na ọnwụ ji egbu na nwanne ihe mmiri nye dị ibe ọnwụ nye na-ebe anya na akwa na ebe ekpere na ekpere ya n'ọnwụ mmiri gị dị ibe ọnwụ nwanne nwoke ị na-ebere ọnwụ gburu dibe ya mana okwu nna agwa hụrụ n'ọnwụ dibe onye bịara ụwa ji anwụ anwụ onye bịara ụwa ji anwụ anwụ mana ọ wụrụ mmadụ imerụ nwanne o ji na mmụọ gị dibe ọ wụrụ nwoke mere o ji na mmụọ gị dibe ọ wụrụ mmadụ imetalụ nwanne nwoke ji na mmụọ gị dibe na igwe niile jege n'ụzụ igwe niile jege n'ụzọ igbe anyị niile ji adịba chukwu mmiri na nka udegwu niile opu o ji adịrị ya na mma ewefu dike kenelu m mgbara nwa ka enyi na nka kenelu na mgbe odegwu ndị owu nji ebi odegwu na o ji adịrị ya na mma ewefu dike kenelu m pg na nka o ji adịrị ya na mma ewefu dike kenelu m igwe ọha nyere na nka o ji adịrị ya na mma kenelu nye na o ji adịrị ya na mma kenelu m ọnwa na nka gwa ya na ọ na-aka mma nwa ogbe tuhu uwe tụta ya rie ọ dịrị ya na mma mana ọgaranya tuhu uwe ọ dị ya ka isi ibe gwara ụmụ ọnwa anya mesibe ibe ike n'oge ọ na-emerụ m na mmanwụ na o ji adịrị ya na mma gwara nya na ọghọta ka agụ agụrụzi igboro ibe ma onye mmọnwụ dị na nka na uji emesi ibe ike o ji adịrị ya na mma na-anya si kenelu ma asụwaje na nka asụwaje o ji adịrịba na mma ndị na-awa abụ ọta ka agụ ọfịọ asụwaji o ji adịrị hụ na mma na-anya si kenelu ma onyiri ngụgba na nke o ji adịkwuru ya na mma nzi kenelu m nwa mma nsukwu ọdụ na nka o ji adịrị ya na mma ndị na-awa ọbụ ọta ka agụọla aka ọkpọ ọ daa na ọkpọ kụ ọ dị ego mee nwa mma nsukwu ọdụ na nke odegwu o ji adịrị hụ na mma na-anya nzi kenelu m agụ iyi na nke o ji adịrị ya na mma nzi kenelu m agụ iyi na nka gwarụ nya na ọta ka agụ ndị na-awa abụ ọta ka agụ ọbịọ na-anya kenelu m obere na nka obere o ji adịrị hụ na mma kenelu m obi ekunie na nka o ji adịrị ya na mma kenelu m arụsị na nka odegwu karịrị odegwu o ji adịrị ya na mma ndị na-awa abụ ọta ka agụ ọbịọ ndị na-awa ọbịa ọta ka agụ ọbịa igirige ndị na nke ududo ọnwụ egbu n'ebe ndị na nke ududo ibe eme n'ebe
ndị na nke ibe menebe ụnụ abụnana ibe ọmọnwụ nji eri mmọnwụ na-emesi m ike kwa mmebe ibe dị mma n'ọgbọ agụghị ya na mmọnwụ ọnwa na-eti eti n'igbo ukwu ọnwa karịrị ọnwa nke ofuru m ọnwa mgbịrịmgba nke ofuru na mgbịrịmgba nke ofuru m ọnwa mgbịrịmgba ọnwa na-eti eti n'igbo ukwu ọnwa na-eti eti n'igbo ukwu ọnwa karịrị ọnwa tudeska ọnwa na igbo ukwu ọnwa na-eti eti ọnwa na-emesi ibe ike lee n'anya ọkwọ na-awụ nne ekpe ekpere n'ọgbọ mkpegudo ekpere nụ n'ọgbọ ma nzugodocha enebe m anya ibe ọma na-abịa m n'ihu ebi expert o ji adịrị hụ na mma lee n'anya si kenelu m ibe enu na Ekwulọbịa odegwu na Dubai o ji adịrị hụ na mma ibe enu ndị jiri ofesi wee mere ebe obibi o ji adịrị ha na mma lee n'anya si kenelu m onye ji agụrụ eze Chukwu were marụ odegwu na South Africa o ji adịrị ya na mma odegwu na South Africa agụrụ eze Chukwu na South Africa o ji adịrị hụ na mma kenelu m ịmabiu na agụrụ eze Chukwu ịgbabiu na agụrụ eze Chukwu o ji adịrị ya na mma ndị na-ahụ abụ ọta ka agụ ọbịa ndị na-ahụ abụ ọta ka agụ orisibe gị ike ndị na-ahụ abụ ọta ka agụ ọbịa lee n'anya nsi kenelu m oke Japan na agụrụzi Igbo be anyị o ji adịrị ya na mma mee n'anya si kenelu m ohimiri oche ndụ be anyị enyi ka enyi udu atata na udu mmiri eribe agwụ na be anyị mmadụ karịrị mmadụ nke ofuru ma odegwu mgbịrịmgba nke ofuru ya mgbịrịmgba ohimiri oche ndụ eribe agwụ na be anyị ohimiri oche ndụ na-ene anya ka ngwa ha okwu ọ na-awụ onye mere ibe dị mma n'obodo eburu ya wee kparịba were ibe ọgụ gị na-emere obodo anyị kparịba were ibe ọgụ ị na-eme na be anyị gbadube were ibe ọma ahụ ị na-emere obodo anyị gbadube o ji adịrị hụ na mma ohimiri atata na agụrụzi Igbo be anyị onye karịrị onye igwe karịrị igwe aka karịrị aka onye kacha n'ime nọ na be anyị onye na-emesi ibe ike ohimiri oche ndụ na-ene anya ụkwa na-awụ obi iche na ọgbụ ya na ọda nwa ogbenye evuru biba mkpụrụ eribe agwụ o ji adịrị hụ na mma were ibe ọmụ ị na-emere agụrụzi Igbo gbadube were ibe ọmụ ị na-emere ụmụ ogbenye gbadube na-ebe anya ụta ka agụ na ndị ichie aka ji ọwụọ na-agọrọ ụwa anyị na-agọrọ ụwa ogologo ndụ o ji adịrị hụ na mma ohimiri oche ndụ be anyị o ji adịrị hụ na mma kofuru na odegwu mgbịrịmgba nkofuru ohimiri oche ndụ mgbịrịmgba ọdagada abụọ ụzọ Igbo be anyị nke ofuru ya mgbịrịmgba onye a na-akpa akwa akwụrụ onye ụbịama na-azọ ọmụkachie nee n'anya nzi kenelu m Chifu John Bebia na Nnewi kenelu m Chifu John na Nnewi onye a na-agwa ahụ nwere ibe ọ na-eme Chifu John Mbebe na Nnewi o ji adịrị hụ na mma nee n'anya were ibe ọgụ ị na-eme na Nnewi gbadube were ibe ọgụ ị na-eme na Nnewi gbadube Chifu John Mbebia o ji adịrị hụ na mma onye na-awa agba abata na Nnewi ọbịa onye na-awa agba abata na Nnewi ọbịa Chifu John Mbebia o ji adịrị hụ na mma were ibe ọgụ ị na-eme udehu na-ede na mba niile udehu na-ede obodo niile were ibe ọmụ ị na-eme nụ na Nnewi gbadube kenelu m eze eyi ibe ya na Nnewi kenelu m odegwu na mgbe abata na be ya ọ chọọ gburu ebe ikpa ịmụ n'aka eze eyi ibe ya na Nnewi chedịga kenekwarụ m agụ mmiri na agụ ha na Nnewi na o ji adịrị ya na mma kenelu m eze eyi ibe ya kenelu m nye na o ji adịrị ya kenekwuolu m agụ omenka na Nnewi o ji adịrị ya na mma mee n'anya ọnwa na-eti eti n'Igbo ukwu ọnwa karịrị ọnwa nke ofuru ma odegwu mgbịrịmgba ọnwa na-eti eti n'Igbo ọnwa na-eti eti ọnwa karịrị ọnwa nọ n'Igbo ukwu o ji adịrị hụ na mma lee n'anya nsi kenelu m Edi-Boy na Nnewi o ji adịrị ya na mma Edi-Boy adagada bụ onye na-emesi ibe ike na Nnewi onye na-awụ ọgba abata na Nnewi ọbịa
onye na-awụ agba bata na na-ewu ọma igirige edi boy atagada abụọ ndị gbara ego nwa obi eji erisi ego ike ndị gbara ego nwa obi eji eme ibe o ji adịrị ya na mma lee n'anya sike n'elu bụ capital oil na na-ewi capital oil na o ji adịrị hụ na mma udu akọ mmiri na na-ewi oge ị na-emerụ unu na-ewi ya karịa ukofuru ụmụ mgbịrịmgba nkopụrụ capital oil mgbịrịmgba onye a na-awụ fuel ka ọkpọ hefu fuel ụmụ ogbenye agbalụba onye a na-awụ kerozin nke ọgba hefunu kerozin ụmụ ogbenye agbalụba onye na-awụ fuel ka ụmụ ogbenye egote ọkpọ hefu onye ọwụ na-agbalụba capital oil na na-ewi oge ị na-emerụ ụmụ Anambra o ji adịrịghị na mma oge ị na-emerụ ndị na-ewi o ji adịrịghị na mma were ibe oge ị na-eme wee kpagharịba were ibe oge ị na-eme ụkwụ akpọ n'ahụ were ibe ọnwa ahụ wee jebe mana gị nwara ụkwa na onye ọwụna na-eme ọgọ na-echi ya n'ihu capital oil na na-ewi o ji adịrịghị na mma ọnwa na-eti eti na Igbo Ukwu ọnwa karịrị ọnwa na Igbo Ukwu ọnwa karịrị ọnwa na Igbo Ukwu ọnwa karịrị ọnwa o ji adịrị ya na mma o ji adịrị ya na mma na-anya sike n'elu mbụ eselu ka n'ọrụ ukwu nwa obi ezu n'ọrụ ukwu o ji adịrị ya na mma eselu ka n'ọrụ ukwu o ji adịrị hụ na mma nwa obi ezu na-anya onye mụ na ya na-abụ nọ London nwere mmarụ eselu ka o ji adịghị na mma ekpere na ekpere hụ ọnwa egbu na-ehụ na eke ọnwa egbu na-abịa na-anọ n'ụbọchị be anyị onye ọcha bịa ma o ji adịrị hụ na mma kenelu m ikwere nwa ibe akụ o ji adịrị ya na mma kenekwuolu m enyi kenelu m obi ezu o ji adịrị ma na mma eselu ka n'ọrụ ukwu o ji adịrị hụ na mma ọnwa na-eti eti na Igbo Ukwu ọnwa karịrị ọnwa na-eti eti o ji adịrị ya na mma n'anya nsi kenelu m dọla na-adazi enu si kenelu nye o ji adịrị ya na mma n'anya si kenelu m agụ mmiri na-agụ ọha na Olelu o ji adịrị ya na mma ndị jiri ofesi were mere ebe obibi o ji adịrị ya na mma n'agụ mmiri o ji adịrị na mma ndị na-awụ na-abụ ọta ka agụ ọbịọ n'anya si kenelu m mkpọmkpọ na Oberedu nkofuru m odegwu mgbịrịmgba mkpọmkpọ na Oberedu o ji adịrị ya na mma mkpọmkpọ ndị goro moto vi ọta ka agụ na-aga mkpọmkpọ bebi fesi n'ọstra o ji adịrị hụ na mma bebi fesi n'ọstra o ji adịrị hụ na mma Oberedu ji egbu onwe ya o ji adịrị hụ na mma n'anya si kenelu m Ghana boy na Igbo Ukwu Ghana boy na o ji adịrị hụ na mma Ghana boy ndị jiri Ghana mere ebe obibi ndị jiri na Ghana je kụọ ọkpọ wee na Ghana boy na o ji adịrị hụ na mma ọnwa na-eti eti na Igbo Ukwu ọnwa karịrị ọnwa na be anyị ọnwa na-eti eti na Igbo Ukwu ọnwa na-eti eti na Igbo Ukwu ọnwa karịrị ọnwa n'anya si kenelu m ọnwa na ụmụọna ọnwa na China odegwu na ụmụọna o ji adịrị hụ na mma ọnwa na China ọnwa na ụmụọna o ji adịrị hụ na mma n'anya kenelu m ọnwa na ụmụọna o ji adịrị hụ na mma kenelu m kọmputa na ụmụọna kọmputa na o ji adịrị hụ na mma ndị na-awa abụ ọta ka agụ ọbịọ kenelu m ojima na ụmụọna onye ọcha na-ahụ mgbe abata na adị ya ọbịọ kenelu m agụvu dada ndị ji ofesi mere ebe obibi agụvu dada na ụmụọna o ji adịrị hụ na mma were ibe ọgọ a na-emere ọta ka agụ gbadube o ji adịrị hụ na mma ibe mụrụ akarịa ọnwa na-eti eti na Igbo Ukwu ọnwa karịrị ọnwa na Igbo Ukwu kofuru nya mgbịrịmgba nkofuru m ọnwa mgbịrịmgba n'anya si kenelu m Ogbuefi eze kwesịrị na Usobịa mmanwụ kenekwuolu m nwa buru ebu na Usobịa kenelu m Mbodegwu nwa buru ebu o ji adịrị hụ na mma kenelu m a na-agba onye isi egbe na Usobịa kenekwuolu m Ajọbịa na Usobịa o ji adịrị ha na mma kenelu m Odegwu ndị na-awa agba abata ọta ka agụ ọbịọ kenekwuolu m Itesiri na Obu na Usobịa kenelu m Odegwu kenelu m Ogbuefi Akụzinachi na Usobịa nwanne Ikemba na Usobịa o ji adịrị ya na mma Ogbuefi Akụzinachi na Usobịa o ji adịrị ya na mma onye na-abụ ọta ka agụ ọbịọ Ogbuefi Akụzinachi nwanne Ikemba
ndị ji obodo oyibo mere ebe obibi ndị ji ofesi were mere ebe obibi kenelu m eze udo akụ udo o ji adịrị ya na mma o bịara egbu ndị Igbo be anyị ji egbu onwebe ọgwa onye were ibe dị mma wee biere m ewere m ibe dị mma wee siere ya ọfọ lacha ọnwa na-eti eti n'Igbo ukwu ọnwa karịrị ọnwa n'Igbo ukwu ọnwa karịrị ọnwa lee n'anya ndị niile m na-ekpere ekpere na be anyị ndị na-emerụ na ọta ka agụ ibe ọma ana m akụcharụ bụ ọgwọ gwaba na ibe dị mma na-eke ji akpọba ihu gwaba na ibe dị mma na abụọ ji akpọba ihu gwaba na ibe dị mma bịa na-anọ n'ụbọchị ji akpọba ihu o ji adịrị ndị na-emerụ m ibe ọma were ihe wee gbadube ọnwa na-eti eti n'Igbo ukwu o ji adịrị hụ na mma mkpọ na ana na nka ibe ọma unu merụ mba ọnwa na-eti eti n'Igbo ukwu o ji adịrị hụ na mma igwe dị ike nga ibe ọma unu merụ mba ọnwa na-eti eti n'Igbo ukwu o ji adịrị hụ na mma lee n'anya PG n'Igbo ukwu ibe ọma unu merụ mba ọnwa na-eti eti n'Igbo ukwu o ji adịrị unu niile mma cheki unu deruvi ya ọta ka agụ o ji adịrị ndị Igbo be anyị mma ma dịkwara unu mma ebe unu si weta nye ọta ka agụ nyabaịkwa na eke nyabaịkwa na oye nyabaịkwa na ọbọ nyabaịkwa abịa na anọ n'ụbọchị be anyị na-ene anya si kenere m ndị ọnịko kọm ndị ọnịko na Ọnịcha ado ndị ọnịcha klọbụ ndị ọnịko klọbụ na Ọnịcha ha o ji adịrịba na mma ndị na-awa ezumezuru akpa ọta ka agụ ọbịa ọnịko klọbụ o ji adịrị unu na mma welu na ibe ọma unu merụ gbadube welu na ibe ọma unu merụ mgbe m bịara Ọnịcha mee ya gbadube chiama na ọnịko klọbụ Ọnịcha ado o ji adịrị unu na mma o ji adịrịba na mma ibe ọma unu na-emerụ m ya gadube ekpere na ekpe na ọwọ na agọrọ unu niile ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma ndị ọma